na nwa gị nwoke ka nri oge si nwa gị nwoke ya biko ya hapụ ikuzi ya kwụsị ịkụziri nwa m nwoke bụ Aruba etu esi ezu oshi biko amụtaghị m onye oshi amụtaghị m onye ama Agnes biko dọrọ m nwa gị ọdụ biko ifusigo ekwuchala m etu aha m n'ọnụ ugbu a nya na onye ori m debe n'ụlọ ka isi na nwa m nwoke na-akụzili ori kedu 2000 gịnị nwa gị ilesi m ewu gị nwa na-akpọ onwe gị ezigbo mmadụ iwe nalụ m ewu jide 2000 naira Agnes maka gwa nwa gị ka ọ hapụrụ m nwa m aka nwa m bụ Aruba ewu m furu n'ụlọ ma achọwa ewu m ma ahụ ewu m n'aka gị gị bịa ha si na m wee onye oshi ọkwa ya na m nụrụ 2000 gị Agnes ama m ebe 2000 gị nọ agwara m gị ihe m gwara gị o abịara m ịrịọ gị arịrịọ biko gị na nwa gị ka a hapụrụ m nwa nwoke aka biko ka anyị nọrọ du ọ ihe m kwuru bịa Chioma agwa gị ọ bụ na ị marọ tata malụ ya na ihe bụ onye oshi dị gị onye oshi nwa gị nwoke nke bụ na ozu katagonya amazi dị ka esi wee ekwu ọ bụrụ onwe afa kali ori na ihe ọ bụ mana ka m gwakwa gị hapụkwanụ m aka n'obodo a hapụkwanụ m aka mma etikwa mkpu obodo a n'ọnụ mụ na unu ayọ gị gabala onwe go Agnes isi na mkpu onye oshi ị na-ezu oshi ịbụ onye oshi nwa gị onye oshi ọ dị mma nwa gị ka m na-achọ ugbu a nweta ya ma ihe m ga-eme ma akpọrọ ya nwụrụ ya pịchịkọ mkpụrụ ya gaa n'ụlọ ụka ka ha gaa mee ya ha deliverance ka a napụta ya maka nwa gị dịpọta o nwere ihe na-eme nwa gị ya na-agagharị na-ezuzu ha na-achọgharị ụmụ nwaanyị ebe niile na-etinye ụmụ nwaanyị n'ọnwụnwa ọhịa m kwuru bịa ihe a ka mkpụrụ ya gaa ka ọ na gị chọrọ ịkpọ ya gaa deliverance ma akpụrụ ya gaa onye ụka na-ezu ori 2000 mmadụ ihe emegoro n'onwe deliverance mmanụ na ori abụrụ ezigbo ife ka m gwazi ya ịmana ọgị ka nwa iyi ọ bụ na ị mara ọmalụ taa ịmana ọgị ka nwa iyi ihe enyegoro m 2000 m wee na-ezigbo oziọma nke m ga-anụ mana onwe ofe ya nche ịgwa ịmana ọnwa gị ka m na-achọ nweta ya pechịkọ m na polisi kwadobekwa gị ga-eji gbapụta ya maka na 2000 m unu je ama mgbapụta nwe na polisi Agnes akwefere ọnụ ma agara m asị gị tụm onwe ihe m ga-agwa gị maka awụm kristian awụm Nwachukwu ihe Chineke ji nye m ọnụ m awụ ka m were na-eblesi mmadụ ka m were na-agozi mmadụ agozi onye hụ m ya ka m were na-akwa mmadụ ikwu ihe a niile kwuru gbasị ya dịrị Chineke Chukwu bụ onye mee onye were ego obi onye were dị n'ụwa anụ ọbụwa anyị nọ na ya Chukwu maka obi gị ọ ma ebu mmụọ ịkpọ m onye oshi onye ụka dị ka m gị kpọ m onye oshi Nwachukwu gị kpọ m onye oshi ọ dị mma Chineke nyere m ọnụ m ka m gosie gị agozi ọnwụ ka m were kwa gị ikwu agaghị akwa gị ikwu so Chineke onye ma ụdị mmadụ iwu ụdị mmadụ nwa nwoke ihe m dọrọ gị wụ si nwa gị hapụrụ m nwa nwoke aka ọ gwara ihe m gwara gị ị na-eche uke welie 2000 naira m onye ori 2000 onye ori 2000 na mmadụ gị okwu gị Jizọs si ihe ọbụla nke tụrụ eto gafee n'isi m ọ gafee m isi n'ụkwụ ya ka ọ kwụsịdere hapụ ya so Joseph ihe na ihe bụ onye iwu mara onye nwa gị wụ na ihe unu na-eme m n'ezinụlọ m hapụga ya aga m agwa gị edere m ọnụ m ka m nwere na-egosi mmadụ agosi aga m akwa gị aga m abịakwa nwere ego ebe ọ bụla obi gosi a ma ndị ihe nwere 2000 naira ụlọ anyị ga-eme ihe n'obodo ya ori nne na-efu nna na-efu nwa na-efu gịnị bụkwa n'ihe a ọ kwuru ezigbo ajụ ka ejiri m ihe a ime oyi gị nwaanyị a na-akpọ Uju achọrọ m ka ị nyere m aka gwara m Uju okwu na ana m afụ ya n'anya rie nne hai na afụrụ m ya n'anya nke ukwuu eziokwu m niile onye m chọrọ ka ihe pụ mgbe ya Aruba kedu Uju nke Uju oyi gị nwaanyị na nwere Uju ọ dị abụọ Aruba iwe omega gị ọmụ oke na-agba iwe omega gị unu adị ibu aka onye ibe na-eme gị Aruba nne ọgwụkwa na-enwere ihe na-eme m n'isi o kama na ana m aga ide ego na-agada ego ego m ga-eji wee gotere ya moto Aruba gị nwa na ego moto
so what did mana ya chọn mi ni anu no ihe ni na nye na akwa ni na obi ade ya mmanu ọ nkwupụta ntanta nkwunye gị ka i wejere ya Aruba na obi ade ya mmanu ifu gị nya nye gị ya ị ga-enye ya ahụ ozugbo okay gị mee ihe ya wọkụ ama egotere gị nke gị ngwa were ka ihe Aruba baby dị okay ịdị okay just ime ihe ya wọkụ ọfụma ama egotekwu gị nke gị Aruba baby dị okay kanje go na me do digo Aruba nne dị okay Aruba asụna ahụ ọbị m uju n'anya akakwa m ịhụ gị n'anya but no problem go ahead dịzi ka na mahụzi ndị ọyị abụọ n'anya asụna ndị dịmadịrị fọ ntanta maka na ekwupụta ma ntanta nye gị n'ime ya ọrụ ego ga-abịa asọ ọbụla na-emere m ọ dị ka ndị gara chi m abụ ihe mbụ n'obi na-emere m ọ dị ka ndị gara chi m Achana ngini na front and then not thank God na ana m ebe a na-asachapụrụ onwe m ite anyị na-akwado n'ọnọdụ anyị na-afa akwado ọnọdụ achụkwa nka ngwa gị na mma aga Lagos by next week ka ị na-agazi Lagos nwa ị ga-eme fi na-ajụ na-achọ m ịga Lagos ka ngogote ihe m na-eji wee kwado wedding achọ nka wedding ma bụrụ wedding ndị village achọ nka ọchapụ achapụ bụrụ wedding ndị nọ n'elu nne gị ka m na-esi makwa na village nnọ ọ dịkwa chetakwa ị ga-esokwa mere m chief nne ọyịkwanụ ka m boze aka m golibezia nne mana chekwa ahụ kedu ihe jikọ gị na Aruba kedu biznes gị na Aruba ị makwa nna aga n'ụzọ o wee fụ m wee jide m si m yọba gị nyachi ịnụ gị nne nwanne m ike ife mme this boy na-esoyalị m n'ike otu ka o si esoyalị m wee jenu mbọsị a wee bịa baa anyị bịa na baa anyị si m biko achọrọ m ịnị biko san ana m ahụ nne kacha asị n'ezi anụ mkpi na-ezu ori na-akpagharị village niile obodo niile ma onye this useless ji ọtụpụ nwa wee isi na ya ma nkwenata m ka nwa mmiri togbu iko ide ruo ya mmiri ọkụ enyi m ọ bụrụkwa gị na-ekwu ife ịmara na mbụbọ na-egen ịmara na mma mbụbọ na-egen anyị bụ ụmụ Chukwu ife nchọ ime bụ gekwa ntị o ịma na o nwere ka ihe a si wee dị ihe nchọ ime bụ na m ebudo chekpesalụ m ya ka ife m emekwa mechie wọnị mba nne m ọkụma na ezigbo ọyị m ka ewu ka nye gị otu ndụmọdụ aga na ụtakịrị ha agba gochu na ihe na Chineke akwụkwọ na ngwele gbaa dị ekwensu mụtara ịdị otu anwụnwa mmụ I can sue it in Jesus' name. I rebuke it. It's never my portion. I cancel it by fire by force in the mighty name of Jesus Christ. Amen, Lord. By fire by force. Amen. Oh yeah, me dear me. Ife niile m nwere n'ụwa ịmana m menye gị Sophie ife ka m chọrọ ka ị mere m n'elu ụwa achọrọ m ka ị kweta na ị ga-abụ nke m ịbịakala m isi Okay, ebe wapụ iwe ga na bọda ị na-asị m wapụ iwe ga ịmụrụ ọgụ ọdụ o webere ihe abụkwa ahụ Baịbụl nke a na nwa ahụ na mere enyi nke nọ na anwụmọtụ ọgịnị Preaching ọbala ga-alụ. preaching Mba, achọghị m nke na-aba n'anya, achọrọ m nke na-aba n'ukwu. but I like how you preach the pastor na pastor na for na so oge ọbụla ya dey preach charianụ ọ bụ ike nọkọta ihe preach ego otu mmadụ ga-esi wee gwọọ ọkụ na ụkọ nweta ego Gị na ego. Hey, gị na ego agbara ndụ. ego na-emekwu ka dị mma enye bịawa iso ai ile na mo nini O nwere mmehie. Ngwa mama ị na-akpa. O nwere mmehie. Biko nwa anya so ọ dị ga na-akpa. madam akwụ
Aku, nne di oke. Bude lagi chicken, soalnya chicken malah boleh bang, ibu tu lagi. Ego ni. Ama lagi chicken na na dem. Ima. Mana koso apa kan. Ada versi, ya tak. Chicken ada, mak ayo dia ayah saya. Ima. Ayah saya, ayah. Lagi tadi tu chicken. Kamu ya kan. Dua bawa lagi. Buyam. Buta ni rum. Mbak, inara aku. Ngena aku. Waktu yang suka cái bộ ông ấy sẽ quay ta một cái bán đẹp đây mà chơi cái đẹp đây đúng cái gấp ấy Chơi được. Chơi à mình. muốn giờ bên Nào cầm mặc bê bê lên. chơi này à những cái anh kia bị chỉ có cái Awanya ke ji sebe de bere. O bro nu ki je bebe biko bere aye bere ka eri ni biko. ama mà onu ke o jẹ lọ nu We de bere me shi na. mà chỉ ra nha Okay. hay udah awal lagi yang mana udah di gue kata di gue bezian kata gue bezian no badro Okay. hey yo seri canangka hey Namangka. ada malah kecusa you know sometimes ndị a na-ese ife ọsịsa ụdị adịfọ mma n'ahụ ma ọ bụkwa na na-ese ụdị adịfọ mma n'ahụ ose adịkwu mma Hey, nanu nka to gbuo onwe. ee tawa nnọọ Hey. Na. Ewo. Na rum. Ma ko na nwa. Ana nka atakazi. Nka to soto. na ko nwa ka ọjọgwọ mma Maya bago. Ba mo to kula yo ma bi ko kai na ahun. Bi ba ji go. Ana ko ko zaka. Kunye zumara la ndo ya mpa. Ra le kwando la. Ti mo nle kwano la nara ke nara. Nara ke nara na ma water condition m na-enweta onwe m nara ahụ m nara gị. Bad condition. Asi? Bad. Bad condition. Ya kwa asi o. Ndo. Sorry. ya jọba ya meme nwa atọ Aruba. Bom. keke m ọkpọ o ịgba aka wee bịa Ano madam ọkụ nwezi ọzọ nọ. ya gbara aka m nwere ọkpọ ka mmanya si weta Isi nweta mmanya. Aruba. Kote 35 iji. Ugo nkulu. Ika ji m 35. Ke no yi so iwo onwe gị na leba kita Gị ya ji jachi meme sauce because of 3,500 naira. So ka ngi 10,000 naira. Nani ozugbo n'aka m na-abụ onye m. ya ga nye gị ozugbo ya ka na-aba emekwa onye na-agwa okwu Ị na-aga ka ịkpali mmadụ too much o. Eche ọnụ ọsịsọ. Ịna m aka n'iru efi ala. Ai. Otu aka ya. Ego m ka m na-ekwu maka ị na-alụ m aka n'iru. Jalo, imukwe di Ego ya. m ka m chọọ ego m. Ego m na-abịara ebe ịkọ ọnụ. Imukwe di na agwa okwu. Aruba. Atangị. mba apụza jaja ụta apụza mmanya apụza mmanya Ngba ga prepare say chicken ahụ. Prepare ya ka i wetezie ya. Ọ bụrụ m prepare. Ọ bụrụ ma prepare kwa vute gị. Ọ nweta inye m ego. Immediately no. Ma nke ọzọ ma nke. Na. Ozugbo Amaka m ihe nje kwurie o. Amaka m ihe nje kwurie. Ka nje ọrịa ka nje weta n'ụlọ. Hey, onwe ekwe na-achọ gị ihe nke ị na-ebu. onwe na-agbodo gị agbodo onye were nwayọ. Anụ agwagwa go so ndị on. Hey. Yes so. Hey. Yes ma ya. Anwụrụ na ndị akpọla m na phone kịta. Ka m gaa gara ha obere ka m amaghị ma nwata ha some money. Ka m ji bịa ka ịtọpụ ọnya. Ka takwuo mọ. Ihe ọ bụla na-eta. Ya chere. Amada ba ko prepare ya ahụ biko adị m ada. Ọsọ. Iwe na-atawa. Ewe. Atụrụ m ebe abụọ. No problem, mekwucha na arụ. o ji nnọọ ego ego ya asọgbuo m Onye nke atọ gbuo onwe. ndị ụgbọ ịga mma abụ prezident ndị prezident bụrụ gọvanọ ha bụzi gọvanọ ndị ka ngige ụmụ ndị apempe na-emesi ikwu ige Mọtò ụtọ. Ai.
Yo. Usianta. Usi. She. Yeah. Eh, baba. Jangan foto. Dengan aku mah. Apa tahu? Apa tak? Jangan makan lah. Apa mau? Ini dalam musuh. Mana tu? Mana saya? Mana aku? Adi si yo sọ fún ọ. Ọgbẹ́ yóò sọ fún ọ. Máa kẹ́dí ẹ. Kẹ́dí ẹ kọ́ni. Ema na happy go. Happy go ko. It's a name. Where you go? Oh, man ni na batata. Owepo. Ego na kine lazi anu. Yakubu. Bro na ncho ya junga ego ni na ele. 700 naira. Inye me ego pala no taba. Bro na ncho. Kedi na chokwa nne mo ego ni na. Hey! Umaka ji mapali anu. Bangu wa pole mmia. Tawa anu ndile wana ade. Hey! If I'm at the end, I don't want to get 150. Hey! Ozopa! Here, mama. Bad, no. I got the jib out. I got the jib like one. I'm touching now. I know I got my thing. You should wear him. You get out. You should. Ini good if no bad. Nana, if you are like a no local, you can now go. One hour, what I home, poor rubbish, Give me like it. I'll make it a scene. Don't we are the water? Guy. Negeri apa ni? Ini melu tuan ayah, bimosi motu, kimel motu, arre meja. Jadi kau ayo. Ini ku ya wote. 4 bedroom flat. Hey, lepas. Hey. Masuk kenapa? Aruba, eu vou ver na casa. Eu vou poder na casa. Efiala ona pia. Yaba. Ana mapa tunataleta. Kebi iko hapa na mtebi. Achọrọ m ivu gị na anwụrụ Andy. Kedu m ava this criminal gịnị ya na-ayị? Kedu m ava Aruba ka arụrụmanị? Achọrọ m ivu gịnị ya na-abụ again. Any day m ga-avụ gịnị ya. Ntị ga ịma na ije ntị ya n'ihu. Ndị oyimo. Ndị oyi gị. Osi m ga-avụ gị na ga na-abụ ọkwa enweta gị ntawa gị. Ị na n'ibe na-ekwu? Gaa ka igbunyere ewu anyị nne na nna apụ apụ.
Maka mu ya bata. Mgbe o ji sọ m mbata n'ikuku m. Ị na-anụ m? Agwago m gị ibe ngwa ahụ. Ibe m na-esi owu. Ewa ya nwere ihe o. Meso si na ha ka ha nwere eso meso. Mwa bịa na edu. Meso na ha nwere eso meso na ha. Ị na-agbala. Ba ta di make it come go. O nwere ofu ajọ nwa afa ya bụ Aruba. Nwata nọ na-emarụ ọ na-eme mpụ onye arụrụ ana. Nne na nna nwata nọ n'ụwa biri n'ọkụ mmụọ. A na-ekwu nke o mere eme, Aruba emekwa ọzọ. Ọ dụrụ na mma na nwa gị nwoke bịa na nke m. Ana m achọ nwa gị nwoke. Onwere onye bụ nwa m nwoke. Nwa gị nwoke ji m 5,000. 5,000. Unu azụla afịa kokenu biko. Nwa nwoke batara nke m nwụọ mmịa taa ebe na-esi m wetara ozu ọkụkọ. M nwee basị ebe wetara ozu ọkụkọ nwa nwoke na ndị otu egbewala ọsọ abụrụsị ngwa. Obele nsị akpachi m ike. Nwa m nwoke tara ozu ọkụkọ. Obele nsị akpachi m ike. Biko ọ nwekwa ka ọ ga-esi dị ntabago ụta. Ka isi wee neche nwa m wee were ozu ọkụkọ wee nye. Ọ na-alụ gịnị kwa? Kedu ka isi ata moto ebe asị m nye mmịa. Na-alụkwana gịnị ga-eji wee buru ife abụrụ. Mmadụ sị m bịa nye mmanya. Nwere mmanya nye ọnwụta mmanya sị wetara ozu ọkụkọ. Jeze wetara ozu ọkụkọ. Ọ gbụala ọsọ. Mana ịma na o nwere ife ọ na-alụ nụ. Nwaanyị kekasị amam ozu ego. Amam na owere ego. Anyị emezie gịnị kịta? Ibe na-ekwe na mmadụ kpọrọ polisi. Polisi ka na-achịkwa. Igboolu ya polisi igboolu m ọgụ nụnụ. Ịgwa gị eziokwu ọ bụ na ị ga-atụ ya nga. Ma ịkwụ ya ụdọ akwụ gị n'azụ. Ịchọ achọ ede eme na akwụkwọ si na nkwụ gị n'azụ. Ị gaba n'iru. Ebe nwunye m si mụta ya bụ ajọ nwa m nwere ike ịkọwa. Ụdị nke aka ọ na-abịa ịmụọ isi atụlụ bụla ebili ọ gbakwa aka nwa agba m aka nwa ebe nwa nwara. Ụmụ aka nwa. Maka eji ekwuri o. Akweti na ka mmadụ gbana tara mụta. Sị m ngwakwa pepe ama ngwakwa mama ya. Ekwutekwa m anya na-agụ m. Ana bagokwe m. Mụnwa bụ onye aka ebe. Yakwukwa m ụgwọ ma anakwa m. Anakwa. Obele nsị ama gbachikwa m ike. Na gịnị mere? Ọ dị ka ọ dị ya na-eje welu ụkwụ ọkụkọ. Nne na nna nwata nọ n'ụwa biri n'ọkụ mmụọ. A na-ekwu nke o mere eme, Aruba emekwa ọzọ. Gịnị ka a ga-eme Aruba? Amara m ife a ga-eme Aruba. Gịnị ka a ga-eme Aruba? Amara m ife unu ya eme Aruba. Gịnị ka a ga-eme Aruba? Mmadụ egbu unu ya ele ya ele. Gịnị ka a ga-eme Aruba? That boy dị bad too much. Enweghị onye ọbụla afọ vileji nwere ọbara mgbali elu. Mazola. Nke anyị akwachara akwacha ọ dịkwa na mma. Biko egbu enyi ka esi egbu egbu. Ị ma na nwatakịrị bịara gbuo m chọnchọm. Aruba bịara chịrị akwa nna ya na bid nna ya na aka nna ya wee bịa resị 1,000 naira. Mgbe were ego nye chịrị akwa yirizie akwa n'ahụ ka m were mee okonga wee jee mitiri ndị ichie. Na wee pụta n'ezi wee fụ wee chịkọrọ yipụ m akwa gbọba ọtọ. O iso na ndị o mekwuru ihe a. Ị na-ekwu nke o mere gị makwa nke o mere m. Nwatakịrị a na-akpọ ọbụ Aruba wụrụ rọba. Ihe na-akpọ awụ rọba. Am rọba. Ị makwa ọ ga-azụta baisikụl nna ya resị m. O zụta baisikụl nna ya sị na nwanne papa ya gotere nna ya baisikụl. Moto. Biye nna ya wee megana bizie baisikụl sị ya na ya wee mee ihe dị ya mma. Ị makwa nwa wee jide baisikụl wee sụọ m ibi. Na-ama eke ọkụ ịma ama eke na-ama eke ka nna ya hụrụ ka m jikwe baisikụl wee na-eme ịnyanga. Ihe ngoro baisikụl 2,000. Ị makwa nna ya gbara m ọtọ kpọọ m onye oshi disgrace m n'ihu ọha nara m baisikụl ka m na-eje mitin. Ị na-akọ nke gị ma akọ na agụbere. Ọ dịkwa ka nke m ka mfe. Ọ dịkwazị ka nke m ka mfe nke gị kakwa njọ. Ị na ọkịsị na nke gị ebuka. Ehuo na nke m karịa. Wee maazị mana ya meji 1,000 naira m. Onwe ihe ga-eme ka m tie 1,000 kama atọ m ndụ m na ya. 1,000 a ka onwe ihe ga-eme ka m tie ya. Kama isi m lala 1,000 a ejiwe ya. Ọ bụ na m nweta nwa a na-akpọ Aruba, aga m adọgbu ya, agwa m ya pa ya. Aga m adọgbu ya dọọ ya see ya akwara. Gịnị ka nna ya gwara ya mgbe
na anyị na-azụ ya na anyị bụ ndị ekperi ma anyị onye ọbụla ha na onye Chineke bụ ọkụ na ọkụ ebe unu na-achọ m unu mụta style ọzọ ekpuozie m mmanwụ unu na-achọ m chọgbukwe na onwu na ebe a onye wetara patuo Obim! Nne m gwara ya gana n'ụlọ ya. Nwayọkwa. Uju, ịmana m lọvụrụ gị. Ebe? Oke ihe ga-eme. Ife niile m nwere nụ. Ịmana m na-enye gị. Sofi ife ka m chọrọ ka ị mere m n'elu ụwa. Achọrọ m ka ị kweta na ị ga-abụ nke m. Ịbịakala m isi Uju, ị na-ede m n'obi Uju, ụkpụrụ m awụgo kwacheno Uju, bụrụ nke m, sọ gị ka m chọọ Uju, achọghị m onye ọzọ. Wudike mgbazi agwọli, mana nazi koli oyi, alụsọ aka alata. Mkpọkịtị kodo onye sinyere kwuchielu m ezi nke bụ nyawa agwọ ezi no agwọ bụrụ ma ọ dị nke gị ewere m azịza eji apịagbu ọchịcha pịagbuo nwụrụ pee maka ngwa gị nye na ọ bụghị ka m na-aya mkpọkịtị ndị niile m gbachara aba ije gbagharịcha anya mkpọkịtị ndị ntụrụ ajụ ịkụgharịa nkuwe ngwụrọ ịkụgharịa nke ọishi ịkụgharịa mkpọkịtị jọ ka anyị mee ikwụsigo ajụ m gị ikwụsigo igwe ekwu ihe ebe gịnị ngwa gụcha ntị ya ọfụma ọmụ a bụ mkpọkịtị ụwa niile mara amalụ ka m gwa anyị dibịa anyị na-eme bụ nsata ka ị satala ya mana ọkwa efu dibịa a na-ekwu maka ya nna m bụ dibịa nna m dibịa nwa wee bụrụkwa dibịa ya na ife nna gwa anyị bụ na ịsatala ya asata mkpọkịtị ka m gwa nna ahụ dibịa nke ịma nna ava dibịa nke ịma mụbazi dada dibịa oke dibịa keti iyi nne mmụọ na-eto oke mmụọ eze nwaanyị oke osimiri ugo mmee ịchọ ka ṅụọ mmeghe wepụ aka enwe n'ofe ọghara aka mmadụ iwe nacha m sị na m satalụ dibịa sata mkpọkịta ịchọ ka anyị nwaa ịchọ ka anyị nwaa mkpọkịta nwata na mara ọgwụ na-akpụ ihe ilo ka anyị nwaa ọ dị mma ịmara ife iji bụrụ bịara na anya mkpọkịta si ka amara ife mkpe nwoke naanị ya nụnụ naanị ya na eze nwaanyị aka ngwa na ya welu bọsibụ na-eke bọsibụ na ọyọ bọsibụ na abụ bọsibụ na nkwọ gbazuru elu isi udekwede n'ile nwanyị aka ete ọzọkwa mụ na gị ayata ama nke ebe ya nọ olugbo mgbe nne m ji akọma na ụgbọgọ na eji ọlọ ụjọ nwasị ngwa na eweru
Keta! Aketi yoke mo na-eti onwe ya igiri igwe. Kịta ka okwu ya emenụ maka na ọ na-amara onye na-akpụ ya onye. Olugo mgbe m ji adị ime were asụrụ ọra nni. Ọkwa ife ọfọ ọnwa ya ka m na-eji wee mebi ya nkịta. A sị n'ọfọ ka ide ji awụ anyị. Ngwa dị ewelu. Eche m n'isi n'ebu dike. Agwụkwọ nke agwa n'isi rabụ n'ọnụ. Nwoke obodo mara amalụ ọnụ ọfịa na ya kwudilegbo nụ. Ikuchie ikuwe wee na-anọta ego. Memera poi iwe mala awadu fe. Binia! Jura kiti ba ishinala. If you give them why? Ofo go inanya. Ofo ko business u. Ofo aga na aga ya. Oye ju ya anya. Ajudu wa ka anya. Aketi ozugba. O gini fe me. Aju eju ya anya. Mkpokete. Nge? Ngwa sebabu. Echi, asege sebabu. Ogukade. Ngwe ke meli echi ogukade. Ne. Wariga mbozo boli. Mana nati boli oy. O komelo. Irago. O komelo. Okay. Kamba chibi ngizuto ofo. Agara si akete yi. Magara choputara na akete yi enwe ha ofo. O himene nwoke ibe aje totoro ya gba isi na ala ebe a. O him geme. Kebe yesu be. Jangan dia asumsi. Jangan lagi busi. Aruba kisi nebe. Busi kiti nade. Wo go ga des nebe. Okuma ogoko igi na match of the for my ben. Iwe ka chienti we biaba. Omgbe mmeli ofife kita ndị mmadụ asị na m mee ife. Ọkwa ya? Aruba asigo ngigi abịa na bem. Ekwukwa m ya ọzọ. Achọzụ m ịfụ gị na anwụrụ. Gị nwa ọkwọma agwụgwọ gị. Ọkwọma agwụgwọ gị chọrọ mpịachie ya ntị. Mama. Mechie ọnụ. Respect me. Sị gị mechie ọnụ. Ka nje ka nchi ya azụ. Mfu ya ebe a. Mfu gị ebe a. Ma anọ na polisi ka ya alarịta. Ka nje chi ya azụ. Mfu ya ebe a. Meme ife. Nchi ya azụ. Hey. Ebe ọ bụ na na-agwa ọsọ ya ofi ya bụ. Na ọkwa bikai na ọka mpụta. Araba. Agwa go gbe bata na ona. Na bali police. Nwanya ade respect mo. Na wow. Na Osina ni na corrupt. Ogi wa bi kiri. I was even na we na corrupt bi. Na nka. Na ma ahụ. Afọ ja ndị a na-akpọ m adịgo too much. Onye ọbụla m geze na bụ onye ọbụla na-enyo m enyo. Onye ọbụla na-akpọ m ahụ ọjọọ ihe nke ọgịnị sef. O enweghị ụmụ dibịa mgbọrọgwụ ndị anyị ma enwere ike ịgwọrọ m ọgwụ mee ka rọbish ndị akwụsị. Nke izi ihe echejigoro afa ga. Amụrọba. Araba. Ịnọ avancha na ọnwụ ka o so dọkanata. Ịghọtago. Mana abịa na nke nwoke dibịa. Onwe ofu mma kpọgaga. Ajewe n'ugbu a ka anyị gawa kịta. Agba egwu anyị che gba ya gbagugwu. Mba oge gboro m ka anyị eje ihe ọha. Iche egbe ka anyị gawa n'ụ. Nke abụrụ nke emecha ka anyị gawa kịta biko. Ka anyị gawa kịta.
Each year, I just never get I got it. Why did you make us in Java? Oh, if it's all that woman, I could go before you never see much I can change. I'm a community now. Not about what it is about. Hey, I know your name is when you're here. This is one of flower or bowl. I go my Korea, I'm going to be a case. I'm going to be if you got the Bob no Afia. Every architect, you are 10,000 naira. Okay. Oh, you not talking is good. Walk out. You go jail for Tabico. Well, we will be. Oko to dulu na na. O da si ba me no. Ana ma no ki yo kura nti echire me. Yeah. Awulu wokem. Nori. Okay, Divya. Sige nori. Okay, Divya. Eyi. Kedi memelu. Ngem pata en mo ke ko bia fogi. Nori ne mana ga de ka. Mo da dikem. Awulu wokem. Mana awulu. Chekene line ambala. Okay. Me. Ambala ne. Na se gbe ni mo ke ko. Mani ma se ke shi me. Chela yin ambala ne no ngule ga yi shi me ge ni. Eze Divya. Nori. Eze Divya. Ai. Ameki su. Nori. Nna ga mo ne ge bali aka ebe. Balu gale wi mbe. Hey. Oh, gugu. Ona ni go. Isino odu go no woni. Dibia. Nyem choki mere mo bu. Achonki nyem ogwo o ga-abụ ihe obodo mmegharị otu a. Ifuo. Ya, disappear immediately. Nyem choki mere mo. Onne. Ilugo ni shimmili. Ya vivi cho yelu aka. Mana ka ikpoko ndị ichie ka mali wo yeli gi. No. Ogugu. Ina no kpoko ni. Ana ma no na nti echire mu. No dinne. Ya. Kenya. Ngwa. Obio. Eke. Oye. Abo. Ugbo. Onne. Onne. Di chesi mu gwa gị. Oye ligi 20,000 nke naira. Eyi. 20 gịnị? 20,000 nke naira. N'ọnya ka ihe enyewe. Okay. Ndị ichie kwu na oye ligi. Okay. Nsogbu adịrọ. Ewe ihe ọzọ m chọrọ ka i mere m. Na na-ekwu na ntị m dị ya. Achọrọ m ka inye m ọgwụ. Achọrọ ka inye m ọgwụ ọ ga-abụ ewure ofu nwa Adam ka nna ala ikikebe. Nwa Adam ha achọghị ịfụ m n'anya. So achọrọ m ka i gwọrọ m ọgwụ ọ ga-awụ nwa Adam afụrụ m otu a mmetụ ha ya aka ọ lọvụọ m ozugbo mmetụ ha ya aka ọ na-afụ m n'anya immediately. Ọgwụcha. Exactly. Onye ka iji nwa ya egwu. Tie egwu mkpụrụ inweta gị ebe ị chọọ. Oke arọ bụ na-agụ ogwugwu na onwe ya nọ na-ege gị ntị n'onu. Ọ jikwa iwe nke abụọ nsogbu iwe ndị ichie na-agwụ n'anya rinne. Anyị dedigo ka anyị kpọkọ ndị ichie ka amara ka anyị esi mee ichie ụnanụ ọmụna pakịtị agba mgbe ekwu akwa ọkụkọ elu ajị okote ọdụlụ nne na nna ọnọkọlọ ọkụ isi na abụọ. Eloya dunyado ọ kwụrụzi m ibe m na-eme eyi ọkwa ọgwụ ụzọ ụtụtụ nnọrị nne ọnya ga nji ekwu maka unu ma iwe na-abịa anyị aga na-elisi iwe ike na-enyekwa unu nke unu chem ka m bịa ndị ichie unu anụgonu eyi anya nwu unu anụ
chekwa m na nna m abịa ei malo. Che di con. Nweta nke gị egbuo m ya ka eve mere ọnya kụzielu nwa m ka esi ezu ori nwa m kụzielu nwa m ori nwa m dị gba ọcha na-eje ụka o wee kụzieli ori nweta ya egbugbu kedu nwa gị na-eje ụka ya kụzielu nwa m ori nwa gị bụ ezigbo onye ori ya nwa m mara ori tata bụ maka nwa gị ife kụzieli unu abụ nọ ike unu azọ nwa si ya nwa asịrị ya gibe unu maọbụ nwa nwetebe chibe egbu obe ụmụazị bịa na okwu alụsị m mụbụ mgbada si mụnye bụ ọgwụ eji ebe n'ikuku ọgwụ eji efe gịnị ọgwụ eji ebe n'ikuku abazi ime ka m weta ọgwụ nwa asị m nyebe abazi abụọsị m ọgwụ m efere ọfọ gị ụmụazị pala ọgbọ mgbọ gbalele amara m iwe eme gịnị ka mgbe ahụ obele nsị akpache m ike obele nsị akpache m ike nwetebe chere gịnị ka ị mere ka mgbe ahụ gịnị ka ị mere ka mgbe ahụ ị mara ibe nna achọrọ m ibe n'okwu agwụ ya gwakwa gị na ibe mpa wele achọbaba apa m ibi ya na m na-akpagali mmanwụ isi ekekwe anya mkpụrụ ego ọkọ ngada ọ niile soche mechike n'ọnụ nsị ga ka m gwa gị okwu mgbe ebe eze ụlọ ọfọ gị ịmara afọ ibi ụmụaka gị ga-eme ka amụkwa ọ bụghị ka ị bịara ịkọrọ anya mba n'ezi ka o yi enweta igbe ya amasị enweghị ife ga-eme nfa ọ bụrụ ị ga-eme nfa ike emefe ebe ahụ onwe ife eme nfa Kwekwenye ka nke ọgwụ ngwụlọ kwekwenye ka nke ọgwụ ngwụlọ ka m jide dugo arụba na anwụ jidete dugo m nwezi okwu ebe dibịa ndị bụ dibịa pụta nwekwa ihe ọchị ka a ghara ichefu ihe na-ekwu efufu nwa gị mfụ ya kịta ebe jisie nye aka na abụ ọtụtụ debe ife nwa ibe mma ebe nwa gị bụ ụkwụ mbe anyị nkwa ma nwezi ike jebe mmadụ je kụzielu nwa ya ka esi alụ alụlụ ana kpachara anya go ntị gbasịka alụ agbasị nke alụ mme ka nwa ghara ịba ulu ọma gbasa ụlọ akọmịa nke ọ na-abụ nke ọnya na-anyụ arụ Agụdọ gbazie chere m ụbọchị nta anyị achụzie na owere anụ kwere maka nchi agwụgo n'ọbịa gbazie chere m mgbe edozighị enwe n'ọnụ adaka ihe afụ na-ezi akara
nwaanyị ọkụ ọkụ na-ere ihe na-agba ka ụgbọala ahụ ọdọkpụrụ nkwụsị adịghị onwe ihe mebiri ana m aga Aruba Aruba ana m aga Aruba na ndị otu batara na shọpụ m amakwa ebe ha bara iche nri ṅụọ mmanya gbawara enyere m ego enweghị ihe eme ọkụ biko ewe n'iwe Aruba ahụ ka m na-achọkwu isiokwu Aruba ahụ ka ịfụrụ na ha mụ na ha ya esi ofu ebe ị nwere ike ịsọrọ ya gbagoba agbago nwa chọrọ ya gbadaba agbadaba biko ebe ịma be mama ya anwụrụ benni ya ka m na-achọ ịma bịa biko anwụrụ ya na efi ara nweta n'anya mmadụ na-abụ aka ihe agbagara fada kara ama ori amụ mana ọ bụ Aruba bụ nke jegoro mahadum ya bụ inweta ya nwere nwa fuku Aruba ebe enyi ya kịrịkịrị otu a ndị ugwu si ebesu ya mana ịfụrụ ndị nke ọzọ gbagara onye onwere na gbagara onwere onye n'ime banta niile o nwere ntọ ngwa biko ọ bụ na ị nweta ha before gị nwee gbuo ha kpọọ mụ ka m na-arụba 5,000 m chere ọ 5,000 ka ha riri na nke ha 5,000 ịfụrụ Aruba ịgwara m ihe banta na ọbụla nweta n'ime banta niile nwetara nsogbu dụ amamara nke bata nnọọ na shọpụ m ṅụọ mmịa ọgaghị obi ha mara na m bụ ọkụ na-ele faya mba ọma mbekwe ụmụazị amụekwa aka na ike mbụ amakwa na nwaanyị abụ ọkụ ọ bụkwa ebe niile ka ha ya aba na ọkụ dowere waya rapụ ndị nke ọzọ gbaghara ndị nke ọzọ ma Aruba gbuo ya dọtụsị eriri afọ niile dị ya n'afọ rapụ ndị nke ọzọ na ndị a ka na-amụ ori ya mana Aruba na onwe ya o jego mahadum ya onye ọbụla fọdụ Naijiria ọbara mgbali ma ọ bụghị nne nsogbu amaghị m ife kpatalụ nwa aja agba agba nne m ka m bịa gbaa ma ọkpa na eze kedu nke na-eme nne m kefu na-ewu n'obodo anyị gị na-anụkwa maka ha ada gị na kefu onwe nke ya bụ ome ka ị ghara ịnụchata ya kpalikwa onwe gị onye bụ mkpali ọ dị wabago na mkpali chere n'ụka okwu ọ bakwa na mkpali kpachara anya gị iwe ewe na gị ozugbo iwe ewe na gị ya wụlụ ozugbo kwube kedu ife me Aruba na ndị otu ya aghọtakwa ndị otu ya ndị na-ezu ori oge kpachara anya gị nne hapụke n'ọnya hapụ ọnya Aruba na ndị otu ya ahụ mekwanụ gị jere na nke dibịa wee zuru ọfọ Chineke m nke na-emezi ekwu m na isi adịrọ nwa ahụ mma kedu ife o ji eme ka anụbekwa m na Aruba ṅụrụ iyi na ya ga-anụ uju ọya anyị nwaanyị ahụ uju nke mma isi adị ka ihe na-akọ akụkọ na-ama mgbe uju anụgo di na-akwado ịmụ nwa onye ọbụla ma nke ahụ Aruba ṅụrụ iyi ma ọ na ndụ ma ọ n'ọnwụ na ya ga-anụ ya ada nya ihe a ka iji kwụsị m ebe m na-aga ịkọrọ m akụkọ onye nwụrụ anwụ Aruba ka na-akwa ya gịnị afa mmụọ dịka afa mmụọ nne mana ọ bụrụ sọsọ ya gwa m okwu gbaa m ọkpa n'eze hapụ okwu ndị nwụrụ anwụ enechego m anya n'obodo anyị anụbeghị m dum nke bụ udu na ya anụbeghị m ka ị kpọrọ anyị si anyị bịa ka ọ kpọgo gị nke a ka iji nwayọ ekwu ada mgbe oge ruru m ga-agwa gị ka m bịa jebe oluo m ga-agwa gị oge ngwa chere m ekwuchebeghị kedu ife ọzọ ị na-ege gee ntị ya na-achịgwa gị na elechegwana m anya Aruba ọ ga-adịkwanụ gị na ya na-agwa ada ọ dị ka isi adịrọ gị mma nya nkwụsịrị m ebe a bụ ka ị kparịwa m
ada legodu m anya so ka ịkpaliwa m iresi ma anya bido n'isi wee ruo naanị wee si m isi na-arụ onye osewebe n'onu nwaanyị na ọmasị ka esi mara ife mbụ n'obi ịmakwana otego ndị achọ ka m ga-esi gwa gị ife a gị na-aga oke ịmacha na adị m mmadụ igwe enyi ya nwere eziokwu ka anyị kwụsị aka nka nawa maka ọ dị ka mkpali kwuru na abụ kwụsịrị m ebe ịkpali m jee si m na olumana mana aka ga-emesakwana m emecha anyị ga-asụ mana ọkụ eziokwu ka m na-agwa gị eziokwu ka m na oge ya ihe a bụ ihe gị na-ada kwụsịrị kwuru ọgba kwụsị m nkwu wee na-ana ya ewo kama aga o nwere ofu ajọ nwa afa ya bara ụba nwata nọ na-emarụ ọ na-eme mpụ onye arụrụ ana nne na nna nwata nọ n'ụwa biri n'ọkụ mmụọ a na-ekwu nke o mere eme araba eme nkwa ọzọ gịnị ka a ga-eme arụba amarụ m ife a ga-eme arụba